dị na-ekwukwa okwu Ava m bụ Ugoezu jee Ugoezu onye Igbo na-eme ibe onyonyo bụrụ onye Naijiria bi n'ime Naijiria onye gbọmmiri onye gbọmbọ n'ebe mmiri onye Enyimba after 1 year onye Enyimba si ya na-enye ego onye gbọmbọ ji 1 million n'afọ nweta 10 million. That is how beautiful that Igbo boy. Ọ bụ onye isi kwuo maka uru Igbo boy bara na bezi ahụ mma n'ebe a gozuru olu ha bada. Ọ ra ifu nwatakịrị na-asụ Igbo kịta because ndị parents na-achọ ndị nne na nna na-achọ ka asị na nwa ya na-asụ oyibo. Ndị Igbo fụrụ onwe ha n'anya nnukwu maka na ndị Igbo na-enyere onwe ha aka ọ kachakwa n'ihe ịgba bọ ya anụnwa. Omenala Igbo amaka, achọrọ m ka anyị ncha niile makọta asụsụ Igbo na-eke ekike Igbo na-eme ihe niile gbasara ndị Igbo maka na Igbo amaka. Nyelụ na asụsụ Igbo aka gị na ụmụaka gị nọdụ tupu pa anụbari aghọtaba ife were Igbo na-agafe. Ọ bụrụ na Emeka Ojukwu Ikemba Nnewi chọọ isi oyibo ọ sụọ oyibo ụdị nke ndị ọcha ebe oto Queen Single ọchọ isi Igbo ọzọ Nnewi. Afa m bụ Kenneth Okonkwo, onye ọkaikpe ejikwa ihe ejije ya bụ ihe muvi wee malụ. Ana m achọ ịgwa gị na ndị Ghana dozi Ghana, ndị South Africa dozi South Africa, ndị America doziri America, ndị Italy doziri Italy, ọ ndị Igbo ga-edozi ya n'Igbo. Ebe anyị atụkwasị anya tụkwasị obi wenataba akụnụba anyị ka ọha na kee akụnụba gị ụzọ ka wenata ịbụ ọnụ ụlọ.